Ndewonu ụmụ akwụkwọ. Ọ dị mma, taa aga m achọpụta ihe unu chọrọ na ihe unu achọghị. Chidimma, ị chọrọ ịṅụ mmiri? Achọrọ m ịṅụ mmiri. Onye chọrọ achịcha ọkpọọ? Ọ dị mma. Ebee ka ị chọrọ ịga? Ọ dị mma. Ebee ka ị chọrọ ịga? Obodo oyibo. Dị mma. Onye nke a na-achị ọchị, ị chọrọ iri nri? Kwụsie ya ike. Ị chọrọ iri nri? Ọ dị mma. Gịnị ka ị chọrọ iri? Osikapa. Ị chọrọ ịla? Ikwute ya nke ọma. Kụọ n'onwe unu aka. Ọ dị mma. Anyị ga-egwuzi egwu. Anyị ga-egwu na egwu. Ya bụ onye ọbụla kwado ka anyị gwuo egwu wee nwere obi aṅụrị. Unu chọrọ igwu egwu? Okeke okereke nga mmiri na anwụ jere ọgụ n'ịkpa kwe na ọ ga na-aga ngwo, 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 ọ ga na-aga ngwo. Ka ọ na-aka, ka ọ na-aka.